Nigeria ya bụ NUJ na-ehichapụ bekee ngalaba Anambra Steeti achịkọwago ọgbakọ nkụzi ndị ntorobịa maka otu izu ka dị ajụ wee nye nkụzi banyere ihe ike a na-emeso ụmụ nwaanyị na ụmụaka. Ọ bụ na mbọ ha na-agba itinye ọnụ n'okwu na mkpụrụ iche iche a na-eti ka akwụsị ya bụ ihe ike a na-eme bụ nke ma kụziere ndị nta akụkọ ka ha ga-esi ghọtawanye ya bụ okwu na akụkọ ndị na-esi ya bụ izu ka ndị ntorobịa nkụzi ka isiokwu ya bụ ikpughepụ ihe niile banyere ihe ike a na-emeso ụmụ nwaanyị ma kwado ndị ntorobịa ka onye ọbụla jikọọ aka ọnụ na ya bụ ọlụ bụ nke were ọnọdụ na Godwin Ezemo International Press Center dị n'Awka. Kenechukwu Chukwudị ga-akọdalu akụkọ a n'isi. Eji okwu agba izu nke sitere n'aka ndị omeiwu, ndị ọrụ gọọmenti nakwa ndị nọ na ngalaba nta akụkọ sitere na ụlọ akwụkwọ Mahadum Nnamdi Azikiwe University Awka, Mahadum Chukwuemeka Odumegwu nakwa Paul University nke dị n'Awka bịara ya bụ mmemme. Onye na-anọchite anya Idemili South Constituency n'ụlọ omeiwu steeti a Honorable Emeka Igwe, onye National Public Secretary nke All Progressive Grand Alliance APGA Maazị Ejimofo Okpara nakwa onye isi oche na ya bụ mmemme bụ onye nọbụ n'ụlọ omeiwu steeti a bụ Honorable Emeka Afoka bụ ndị kwugasịrị okwu na mkpa ọ dị iwebilata ya bụ ajọ ihe. Onye isi ngalaba Information nakwa Communication Technology nke Nnamdi Azikiwe University Awka Dr. Ikechukwu Ume na nkụzi ya nke isiokwu ya bụ Using ICT to Combat Gender-Based Violence kpọpụtara ụsa dị iche iche a ga-eji were ya bụ igwe ọgbara ọhụụ wee belata ya bụ ajọ omume. N'okwu nke ya, onye Executive Assistant nyegara Gọvanọ Chukwuma Soludo n'ebe metụtara ụmụ nwaanyị Nwaada Hope Okoye kpọpụtagasịrị etu esi emeso ụfọdụ akparamagwa adịghị mma nyegara ụfọdụ ndị nke gụnyere ịdakpo mmadụ n'ike nakwa ịnagharị ụmụ nwaanyị ike dịrị ha na ezinụlọ. Onye isi oche nke ndị nta akụkọ na steeti a Dọkịnta Odogwu Emeka Odogwu n'okwu nnabata ya kọwara na ụzọ mgbasa ozi bụ nke na-emetụta ndị mmadụ n'obi bụkwara nke a ga-esi na ya gwa ndị nta akụkọ etu ha ga-esi wee zisaa ozi wee belata ya bụ ajọ ihe. Ụfọdụ ndị sonyere na ya bụ mmemme bụ Maazị Chizaram Ekwurummadụ nke Nnamdi Azikiwe nakwa Nwaada Gloria Okoro nke Paul University Awka kọwara na ya bụ amụma bụ nke ha sigoro na ya wee mụta ihe ndị ga-enyere ha aka n'ọdịnihu.